No need to go much now. Akunetigbuilo nke Ezinator na qualify there. All qualify at the age of 110 years. Go careful. He shut down the whole town. People from different places. Celebration of life on God. Say Kubana me again. Watch you could feel Mark. Watch I hear me na Pamozu. Akunetigbuilo addressing the Ezinator as a which is number 1. Also, si for papi at the age of 110. Well, I watch. You need to remove much. You need to make one much. Well, I the important exporter. Ozibondu as a which address in the Ezinator. Akunetigbuilo kids. What you go to even a better papi at the age of 110. Well, I don't know. Just watch this video. I don't need to talk much. Just watch, glance at the video, man. Glance at it. If you got Akunetigbuilo, man. Just a little bit of alcohol, a little bit of cigarette. I'm a When I went to the I'm a good dog, I get what I'm but I'm I feel I'm a loss of what I'm Jibutago, fasten up the lalo, if I knew Kumano, come and get the chairs up. Every when I'm the move, I'm out there and been waiting this sim, this mass is in, I try to shit. Sure. Right.
Yes, you want to. Yeah, hello. Akunetigbuilo. Nwabe Matthias. Ha. Nwabe Matthias. Ono Solese. Mmiri Malugo na Susan Ujalo. Akunetigbuilo kizize. Ezinator. Nodi anamuru kwenu. Ezigbo mma. Nodi anandubu zakwe.
other group. Such a good weather. Some of them something. Asem Akunetigbuilo go n'Etilegwu onye yeti. Itilegwu kedu onye yeti. Onye yeti kwanu. Maka ekele ọlụ eke. Ekele ọlụ eke. Ịlapụ ya destiny. Ndị ekpe Ezinator Ọka South. Obodo anyị bịa today. Isi ndị gbagba gafee ntọkọ. $10 of FIFA. Ready, set up and down into box right now. Don't forget to let's get in this tonight. Here we go. Here we go. Here we go. Aye. Angore no 110 years. Mmadụ one nọ ya na bụ. Na sabale ko kwego. Odeji Indonesia. None of the great Sabalink will come in here. The greatest of men, I know we don't know. The national award super high chiefs are the Ikenga, Kikega and Nesoka. The Joe, no. Imanena Bioboda. I'm really to be low. Yes, it could be. I could start on West. Start on West. I could be low. I'm going to go to the house. The arrival of the great Remember the great exclusive royal French Club of Nigeria. Idegide Zazina Kene Haichi Adibloyasa Chief I no Bana Pogina Ema no Bad Fozo Aporoseba you didn't know I know where to go no Dalo. The Great Southern West His Excellency Nono Dalo Rienne Bata Kuriako in a mid Super High Chief the great Akunetigbuilo, one of Ezinator, or not selected, many man who go, Kizzy, Ezinator, I don't know what I could hear about this number again. So, the
anya waso bịa na side ya bụ ndị nna ochie Akunetigbuilo na-abata Uzekwe family from ndị Ukwuenu ụmụnne m omee Uzekwe nọ nso Uzekwe the practical son of late Daniel Uzekwe Osadimma Uzekwe Oh, you British. Mana wala na asi amu biali because wana dika onye ona bisial forever. Ona ya mami forever. No ba kwa na nya hapo. Ne ba dike ni kuma na kedu ni kan kwa. Sa wo kuka se ni na kwa. Ya isi je. Kedu ni ruka. Ndo ga na tu. O ni pretty. Awu mo ke na video si na ba no gwe no wa. Ai bu chanu wa. O wa na yo na ba la mar ga na me ya. Celebration of life. Let
Akunetigbuilo bụ nnukwu nwoke m from childhood. So in fact ọ n'ihe mgbe nnarị ọgba ememere ọgwụ o tere aka ebe ya bụ ije bido tere nnekwu aka. So onwere ife ọbụla ọ na-eme ma anaghị anọdị alive. Onwekwere ife na-eme ọ naghị anọdị alive. Okwu ndụmọdụ na-enye ndị ewu na etu ọ kpachara nna ya ọ ga-akpọta ya akwa akpọta ya emume alụ ga-esie ike nne ya ga-etigbori ya ụzọ o nwee ike nwetakwa ego niile ọ gachi nne ya ga-eme nwetakwa ya bụ ego mmaji kwuru mmaji ọ ya wụ ọgba anyị na-akọrọ ya maka na ya ga-akwa nne ya so na ọ bụ aka nri emere celebration of life ọ na-ata enye ọ bụla ụmụazị ahụ m n'anya Akunetigbuilo, I see and do. Magana, always open up a few one time. Oh, don't you? Oh, well, now, 500 years if I happy. What about your 1 million? I was a guy better. I just see and do. I ain't alive, I don't make a come with a couple of tennis. I will make a human. Thank you for coming around.
Please, I will only get to me now. The great Abadano Mawolo, Pico, Akoebo Bonino, Keputa Pico Gaito, Nia. The great Abada, one of whom Awolo, Abadaji of Wefi, Webia, Pico, Amayo, before in a minute in a band, I can Malbico, Achomoka, Keba Chicono. Because before you do anything, make a Zanzino Malo or make a leak as a Malo. Kaiwana Gofuma, Abado Mawolo, Akunetigbuilo Ezinator Meskana, Mini Malugo, one of Ezinator, Wadianam. Or not so lazy. Even now, one day Ezinator of Fakabella, it must know with you, Wadiana. Oh, yeah, there is Nama. It was Yana, Ifoma, Iaquata, the Quata Seeker. If he are quarter Billy, Equatua, Jessica, Maganda Panamba. I'm about to even mother Nebu, Martana Mugamoto, Naira Zola, Meskana. It is well with you, Zanzino. Ladies and gentlemen, that is the arrival of the number one Marco. That is the number one citizen of the great house of everybody under His Excellency. Highly welcome, sir. The Quebec present. In the one Marco, award-winning super high chief star Ezinator. Mwana Lugo Kelu. Onto Lugo. Nansineke Biko Maharamo. Maharam Naga Tomi Benanya. I never the great sugar I saw not the alone because at this point Obona young senior if it is because Gorilla the next 2 minutes I will wait please alright, young seniors, can we attend to them? Chief, February 2025, 1st of March 2025.
Taliban run the whole town. They don't kill us. Ikwo na emeje n'obodo adịrọ mma ise ndị ego bọsị nke ekwentị kanopi ka nna afụ na onwere onye ya bịa onye ọbụla ya ekwukwa n'obodo adịrọ mma maka na onye aghụghọ nwụọ onye aghụghọ enyi ya Buhari emego Tinubu emego fake life na Nigeria amalụ ndị bụ ịpụta na ndị ọzọ afịa kịta abụ ozi oge ihe dị na nke ịpụta bute afịa ịpụta ịzawa ịpụta so na-ekele ọrụ eke fake life chukwala eju na Lagos ka mmadụ goro moto wee mere nwunye ebe nde ruo echi ekwuo ụdọ a na-ajụ ogene mere asị na family problem na ego adịlọ o wee jee buru moto bunye nwata nwaanyị na be nde mana ife na-esiri ya ike kweta ka ịra ma ọ bụrụ na ikweta ka ịra anyị ebu uwe gafe ama nne ya ga-ekwe ntị ka m gwa anyị platfọm abụrụ ife na ayọ mmadụ na biko tinye ego maka na ego etinye na platfọm dị ka ego etinye na Central Bank CBN ego dị na platfọm maka na omeeli nka mmeri gị inye mmadụ bọsị nke gị mmadụ enye gị nwe agba dịka tete onye mbọsị izizi na mekeneghị o dịka eze na-ekwu from Loyal Vintage Club 101 number 150 Estate Agotridge Lagos ebe nsibi ihe anụ n'ike na n'Ọnịcha wee sị ka nnatụ nọ ka nso were ife ọma anụkwa maka House of Iberiado n'ofe karịsịrị nwa ego na Anambra steeti maka ma ndị dị ndụ ma ndị nwụrụ anwụ n'ofe kasị nwa ego House of Iberiado dịka ekene m ụnụ anụ bụ n'isi bụ agba onye na-achụ m ada onye na-achụ nwa ada mana from today anụ bụ n'isi bụ agba ife ọbụla na-achụ m ife ọbụla na-achụ turn here to one for today. Or turn for 3 months or turn or chua maka na ịkarịrị okwu kete. Kenere m Afrịka nke m. Kenere m Afrịka nwoke omenye ọha were m ya ọnọ. Afrịka biko kwesịrị m orimiri nke mbụ na mbụrụ aka ukwu. Orimiri anyị kenere gị mmụọ na-apụ apụ nnọọ rie nne. Nne na obi na mmume nke mbụ na mbụrụ ike gị a. Ọkwa last Sunday ka anyị tọgbọ na Rainbow a na-elibe ka epik obosi ị ga na-agha n'elu na-agha n'ala ndị mmadụ a na-epik ụgwọ akwụkwọ Jehova weta Jehova na-ewerekwa asị na anyị nwagakwa ndị nne na nna anyị na ọ bụghị ha nwagakwa anyị so ya na ya Chukwu bụ ha nọrụ ha na nọta aka na ha na anyị eme ya anyị kwesịrị ime ịbụ n'isi bụrụ na bụ nwoke onye onye ọha onye na-emebe iru gị ọchị n'otu a ka ọ dị mana obi gị bụ sarịsarị nwanne m obi gị bụ sarịbọ onye na ka nkụli ewu anyị adịghị na mma ihe akpa eriwe agwụ agwụ enugo ọ na-abụ onye mụta nwa ọsị nwa ya karịa ya nwadị ya na
is a blessing. Ian on any because I know I saw you the House of Levo, Big Brothers, Interpol Committee of Friends. I cited the president of Great House of Men, Ordinanwa Emako, Naira Konatako. Award-winning scanty, Mokomenyo Hamona Puapo. Good morning, Enugu. Good afternoon. Call Abia and the Great House of Men. For Diego Narason. One day, I will tell you, all the water or two. I know for wine like all who is it. More than we're going to people can one them. The very my chief, chief, American name. What the other palace I got in December. You are going to see the Columbia. Those who know well, December in the palace. Ele sọ na nado ẹ̀tọ́ sí ní ìjọ ní ìjọ ní ìjọ ìjọ ọ̀wà. Ìjọ ẹbí ẹlú àná ẹsẹ̀ ní ìjọ ọ̀wà. Ọwọ́ ẹ̀mẹ̀dá àmẹ̀jẹ̀ máa ń bá àwọn àti ọ̀gá. Owó àtẹlọ́ ọ̀gá tó ń jẹ mọ́tò àwọn ọmọdé tó tẹ̀lé jẹ́. Òbí máa ń bá àwọn ọmọ ya na-eme na aga n'anya Akunetigbuilo na-agwa nne ya ana nne ya tọrọ atọ ọ celebration of life ọ nwata ya agwa nne ya na ọhụ nna ya agwa onye ka anyị jisi ka ebe nọgharịa akwari ugwu ikpeazụ wee na-ayọkwasị ka ọ nara mkpụrụ obi ya na ntụkwa anyị nwebụ ndị na-anọ ka anyị tọkwuo atọ ruo ka nna mpa Akunetigbuilo ife anyị wee gbarawa na ọkwa mara ya nwa ya anwụ anwụ na ebe anyị na-eme ka anyị taa atọ mana eziokwu daalụ nwanne m nkasi obi na-enyerekwasị okwu nkasi obi Akunetigbuilo atara gị mpịa aka o megoro ihe niile ọ ga-emere ya n'ọnya dibe ọnwụ ọbụla ahụ ọnwụ ndị agha agwa ya mana onye ya agwa onye ga-abịa a sị na ọ na-ededa obi na-agide Chukwu wetara Chukwu wekwa na-ewere eto obodo osi ya debekwa Chineke anya n'ihu onwe ọma ọche mba ya na ụmụnne ha duo onwe ha ji nwa na-ele Chineke anya n'ihu that's all I can say for now. My title name Obiekunie. Chief. Akunetigbuilo jù ẹni ìgbẹ́ náà lẹ́nu kọ́kọ́ sọ́kọ́. Ọ̀yẹ́ ìwé bótó ọ̀yẹ́ ìwé tó náà. Ẹ̀yin náà nàmbọ̀ ní ẹgbẹ́ hàn ní Facebook one. So I wasn't ever kind of that. Akumozi o mpia no. Wọ́n kọ́ ya wọ́tọ̀ ọ̀nà nínú kọ́tà wíṣí kọ́tà ẹgbẹ́ olùsí. So báyọ̀ kẹ́ ẹ̀ ẹ̀ mọ̀ nípa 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 ọ̀yọ́ fúnra ẹ̀ lọ́wọ́ lẹ́wọ̀n ti bọ̀ wọ́n. Onye àgbọ̀ wíkọ̀ yìí wọ́kẹ́ lọ́sọ̀ lápman. Onye àchọ́ bẹ̀rẹ̀ wọ̀ lọ́wọ́. Ezinator bi na mes. Akunetigbuilo bụ ezigbo ọyị anyị nwoke n'ụgbọ ihe na-eje ihe ka anyị ji emele bụ ome ihe amụ anyị mụka amụ ọnụ oluo n'ụjụ anyị dịkwa ya ọnụ tụọ ọfịcha ka anyị bịa tata ka anyị soro ya wedu na nna ya mmụọ wee si ya jee n'udo n'o debere odogwu ọ bụrụ mgbe ahụ sitere bụrụ na laịf ihe abịa ihe aṅụrị ọgwụkọ ọma na aṅụrị dịkwa ya onye ọ dị-ime ya kiri agwa na ọ ga-eru afọ onye nna ya rụpụta o ji ebu ụzọ kpọọ pati anyị na-asị nna ya jee nke ọma n'obi ndị ọfụma chejiri ogologo ndụ ọ ga-adịrị ya ụda mma Yeah.
Akunetigbuilo bụ ezigbo mmadụ bụrụ onye nke anyị maka na anyị ncha niile dị na mma ezigbo mma na-eme ihe nwanne mana oriri mana ọnwụnwụ metụ ya bịara bụ ihe beria so ka anyị kpọrọ m na ya nke ugwu nke ikpeazụ ọya ka anyị bịara okwu nkasi obi m na-enye bụ na ọ ya akpọta anyị akpata ihe ọma udo dị n'ezinụlọ onye ọbụla bịara na ụkwụ oji bịakwa eju wee na maka na Akunetigbuilo bụ ezigbo mmadụ bụrụ enyi ọha onye ọbụla onwe akụ nwata nke m Ezinator. Ikenga. Usuka juwede bube. Address no Usuka. Usuka? Yes. Hey, let's go one name. I believe that you one night okay. Let's go to ya okay. Akunetigbuilo this. That person. Oh yeah, guys, jata. Okunja sobi na-enye maka na mbịa nọzụrụ anọzụ wee manya amanya ekpere anyị n'isi onye ọbụla na-ete otu anyị bara adụ ka anyị ji arụ 110 years mpe arụ ọya ekpere anyị n'agha Jizọs na anụ nwanne the ambassador of culture. Igbo onwe na Togo. Why the men are in a bunch of the Israeli? Why the meton in a bunch of Israeli? Now we carry on. I think I'll see on my own. As also I need to know more than that. Right there, ambassador of traditional culture. Onwe na Togo. Ona tulaga ba mano joto. Pepe na kala gana. Diko hana eka na mo yi. Yes. Chamberlain, my man. Chamberlain, my own brother and my man. Well, I have that one. Let's go. Thank you, man. Okay, chicken. I want to go to also. I want to go to the chicken. In my home. And our process.
Kwekwe na Kragana. Boys Alafala for one Netilola, one of our local. The ambassador of our local Chief. There were a gentleman. Then look at Blazer Suit on Adonalumad. Over the police, they was saying motors also. Alright, please, Katakuliako, are you ready? Are you ready, Katakuliako? Oh, for you, Gunabo Belegos. Dolima, Igwe. Dorima. Ladies and gentlemen, that's the regular affair. The national president of Zaki Island Security Doors, alongside with the guests. Wayo. Nebeno. Kwame mo wanne mo. Onyo obu. Nani yanji kamba. Onyo obu. Nani yanji kamba. Nena kwame mo ni bosilika. Eze kenani mo. Okwe mo nkemo. Ezi photos ebe ke no dozi. Ezi ebe ko no nozi. Ezi na kwori mo. Igbo na Igbo. Mo na Plateau State. Igbo. Ezi na kwori mo sudo. Ezi bo. Agwo egusikwa ike ni Igbo kwa. One minute ikaka. National president of Ireland. Zaki Doors. More than 41. The solution that was wise ever the best. When you see a billionaire, you must know he gets right. Normally, common don't know what's in the beast. Common don't know what's in the beast. I've been telling you, proper begin to fix on a Christmas party. Aye. Akunetigbuilo won't come and tell you. Everything won't come and tell you. It wasn't nothing they got what you fed them. It wasn't nothing they got what you go to do.
Nazibu, Abamba, Chimo, Nicola Poso, Anna Brazil. Enterprises. Eso yo mi gado. Una gado mi paso. Ama mani lo chimo. Ikenda. Bueno, Bello. The CEO, God Rock Hotels. Is it God Rock Hotels? Wanda, God Rock the Musical Lord. Oga, Delegama. Chairman, Chief Executive Officer, Syntex Enterprises, Anukurisi Okalaya.
Akunetigbuilo ji wee dị n'ọkwanụ ntọ ọzọ ezi na ọnwụ nne ya a sị na nwanne nwebe di ya na asị na nwanne dị na mba ọ my friend ka ọ bụ wee sị ka m bịa na nyere ya n'ụbọchị na Mike na-eri ya ka o ji si m chụwa chụwa amana ka Mike na-eri nwe na asị nwere okwu kasị obi na tọrọ fọdụ ema na mmadụ nọgoro 1 million or 2 million ọ bụrụ na o ewutere gị ma ọ pụọ ọ ya ewute maka ọ mmadụ na ọ bụla anụmanụ ekwu m na chukwu ya akwa ya na-esi n'ụlọ ya obi ya si efe obi ana m okwu na maka ọ nwere nye ya bụ ọkwasị ozu akọmakwa ọgọ ọjọọ n'isi asị m akwamozu nke ọ na-akwata ndụ kpata ara isi nna ya nọ ọrụ na 10 years wee nwụ ekwukwo nna ya nọgide na maka na asị na ebele ọbụla nna na-ekpere onwe ya bụ ka nwa ya kee ebere ibu na nna ya ihe uwe ọzọ ebe na-emeta ebe na onye nna ya ebe 15 burial ana m ebere ibu na ka m esokwa ekwa nna m ana m kwasara ya kpata ndụ kpata ara isi ike ụzọ niile si ike mepee emepe ekwe ka nnepe n'isi na akwasa nna today ụzọ niile si ike mepe na ndụ ya agwara m ma na o mepego emepe ibe a na-etu m bụ ife eji eme eze n'ọba udo akọ mmiri wan na anọ ọba
to say. Come on. Here we go. Here we go. You know, listen. Everybody there, do like a this, do like a that. I'm in the vibe to make your body move, and you tell me about to drink it right now. I'm in the mood to make your body move, and you tell me about to drink it right now. Somebody now, somebody talk, somebody now, somebody now. Thank you so much. We are here tomorrow. I think everything is going well. To the glory of God, He fed the man. That's one of the things. He fed the man. God will fed the man. Look at you now. We have Naira Patel to our talk. The also can make a celebration. That's opening. Equally, one, if you want, I got Okay.
We are
get on good, so we go for net. 12:30, use code no flat. She locate my location. So when we go to class, I bring sensational, I don't traditional. You be the practitioner. Senorita, Nina, Mama, Sita. Big girl, I need your wood, Mama. You should not fuck, you should not stop. Who go pay for we got long time. Any man stop, she go have been gone. Remember all along, she full of big love. What is it like a fit and come? Shall you pop you come out? You do the wrong bed, really contest, cast. Yes, I'm not the wrong bed. So many other are no matter. I'm gonna do this. One of so many, but not to that
I never go for celeb. I never go for things that get to the vibe. Get to the mood, get to the vibe, get to the mood, get to the vibe, get to the mood. How you feel? How you feel? Be that high. How you feel? How you feel? Be that high. How you feel? How you feel? Be that high. I'm gonna be down now. I'm gonna be down now. I like this, love this, love this. I like this, love this, love this. I like this, love this. Here we go.